Umure ba wala ragisi. Oshina no na kikrile kirikpo bi no burishi. Oshina akwukwo ije rapo ihe rapo. Oshina asemmiri tesa na akwukwo we me. Nga wulo oshi. Oge shigini mapugwa. Maka dike nda amuma apatago. Oge shigini mapugwa. Maka ayi baba. Ta! Isumta. Ta! Son. Maka tagi isumta. Warna ba. Ejinda bo yara. Isum. Isa jimi ngemen. Eli kan nemo. Ta! Ikono kan. Imo nya mora. Ikono. Oda ko. Tite dia. Oda. Dia. For God so loved the world. Ni wonye. Ndembo kurosha makubuko ego. Njeni mai mapasan katara chasraganya. Makati kwa ko mo ga apago Paul na oge again gi po mo onye osu. Pole electric shiko te mo jiri igbora mgi. Mama, papa ga agenti. Amam na ihe agbahaka. Oji ha nye ya. Iso? Am ga-etin na m na-ekpere. Mkpụrụ osisi ọbụla na-adịghị mma akụrụ n'ezinụlọ. Fopia maha Jesus, Fopia maha Jesus, Fopia maha Jesus. Rakashara kusala manaka. Igara bianga be manifest your power. Ni le banyere meme tucho pana bia. Tuchoda, akane pana teremo. Agude kwero, kati ndiram kwasamo. Amara Chineke, abaro kanebe no. Ha, enwe kwesu weri kikere ibata ahụ maka n'aha Jesus. Isumta. Son. Son nemo. Tumio. Rika sana moshanaka, Rika dabarota. Uchaka Jennifer je wa ko woka. Ala Peter. Peter. Mbo Jennifer. Iye madu na meri be ya o. Jesu le madras tigre prophet na so wo. Where did him jeme? Oge wa wonya amụma Chineke. Kam chọ. Dem chelek. Una mana ndị mmadụ kwesịrị mere ike na bịa nga n'ụlọ anyị. Here my swag. I want one problem with you. Don't push me.